ABCD. Saa eze gị n'ụtụtụ. EFG. Kelee nne gị na nna gị. RGHI. Ma ọsịsọ egbula oge. IJKP. Ihe anyị kwuru ka anyị ga-eme. QUILIMINI. Gee ntị n'ihe a na-ekwu. NWNYO. Weta akwụkwọ gị dewe. OPRC. Nwabichi gị nke ọma. SHITU. Yiri akwa gị ka anyị jee. VWYZ. Fee aka si kemesịa.